onye bụla ebugo isi na-ebu ogidi ga-ebu ogidi isi na-ada ebu ogidi bụ ogidi onye n'onu ife adịka eme asị na ife agba n'aka na ejiri gebe nene ya onye anyị ụkwado akasị ụmụnne ya obi ara nwoke ya na-eke n'okpuru anya lema sawa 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 na-eke n'okpuru ụfọdụ na-asị isi ebe ụfọdụ na-asị ese asọ ụfọdụ na-asị enuo ebe ụfọdụ na-asọ n'ihu a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze ayo ụwa bịa n'ụlọ ọnụ m ụmụ ụwa bịa n'ụlọ ọnụ m ọkwa nụ ndụmọdụ ka na-enye ume n'ụwa onye nwalụ ntị ka ọ n'ụlọ asị m onye nwalụ ntị ka ọ n'ụlọ ịgba mụọ onye ji nwayọọ n'elu ụwa na ọ nara emelụ arụ chacha ka anyị walụ ụwa nwayọọ ka anyị walụ ụwa nwayọọ ka anyị walụ ụwa nwayọọ ka ọ balala ala ọzọla anyị nri kedu ife na-eselụ nwanne na nwanne ọ gịnị na-eselụ nwanne na nwanne fa ji egbula nwefa alịla egbuo m ịma na okwu mma na anana mma onye na-agba egbe ga nana egbe n'ọdị n'ọfọ kedu ife na-ese okwu n'elu ụwa kedu ife na-ese okwu ndị ọchọ ngọ n'okwu ọkụka pụrụ apụ kpọrọ akwa ọkwa ọgịga na-ese okwu ọkwa ọgịga na-ese okwu ọkwa ọgịga na-ese okwu ma ọ bụ onye ọ gaziri ya nwe mma ụfọdụ na-asị isi ebe ụfọdụ na-asị ese asọ ụfọdụ na-aza eze ụfọdụ na-asị enuo ebe ụfọdụ na-asị a na-aza eze azọ a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze ata aza eze azọ a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze nne m ayo ana anyị na-aza asọ n'elu ụwa bụ Chukwu kele anyị nyaba anyị dị anyị bịa ụwa nyaba anyị ga-adị anya na okeke na oke afọ na azani mgbe afọ na mgbankwọ na azani o ụmụnne na abụọ na azani ụmụnna na abụọ na azani o obodo na abụọ na azani ma nyaba anyị ga-adị anya na obodo na-azụ eze nọ na nsogbu obodo na-azụ eze nọ n'ọgba aghara kedu onye ga-echi eze o kedu onye ga-echi eze o ma na-eme ndụ mma niile onye chi mere eze ga-abụ eze o Chukwu ji dị mma onye ọgwa ya elu ya erie ụfọdụ na-asị isi ebe ụfọdụ na-asị ese asọ ụfọdụ na-asị enuo ebe ụfọdụ na-asị anịu a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze a na-asị ese asọ onye chi mere eze ga-abụ eze ayo onye chi mere eze ga-abụ eze onye chi mere eze ga-abụ eze onye chi mere eze ga-abụ eze nne m onye chi mere eze ga-abụ eze isi ga-echi eze ga-echi eze onye chi mere eze ga-abụ eze onye chi mere eze ga-abụ eze ọyịma onye chi mere eze ga-abụ eze ịgbamokwu ayo
n'elu ụwa n'ime ife Chukwu ji tinye anyị n'ime ụwa bụ ka ife onwe anyị n'anya gwaza m ife anyị na-azọ gwaza m ife anyị na-azọ obodo na-azọ eze obodo ndị na-azọ eze isi na-ebu ogidi ịma na isi na-ebu ogidi isi na na-ebu ogidi isi na na-ebu ogidi isi kote ebu ọkwala isi kote ebu ọkụkọ bara na ngige ọkụkọ bara na ngige onye chi mele onye chi mele onye chi mele ga-abụ eze onye chi mele ga-abụ eze nne m onye chi mele ga-abụ eze oyi m isi ga-ebu ogidi na-ebu ogidi ịgbamo ịma na nwata kpata oru joje n'ọga na oru arọ wee gwụ ugoreto wala ọgọdọ ibugo ebula okolo bụla ọgọdọ na ojosa agbakwa ụlọ ọgwụ na ọmara na ọgbụgbọ nwuo mana nwata fọgwụ ekpola egbo aka ọgwụ akụba nwata ọchụ n'ike na ana n'ike n'elu ụwa ijiji na ndị anụ ndụmọdụ na-eso zọba niile alịla egbuo m a na-azọ eze azọ ụfọdụ na-azọ isi ebe ụfọdụ na-azọ eze azọ ụfọdụ na-azọ elu ebe ụfọdụ na-azọ anị a na-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze a na-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze ayo obodo na-azọ eze obodo ndị na-azọ eze isi na-ebu ogidi ịma na isi na-ebu ogidi isi na na-ebu ogidi isi na na-ebu ogidi isi gote ebu ọkwala isi gote ebu n'elu ụwa ọkụkọ bara na ngige ngige n'onwe n'ọkụ n'egwu onye chi mele eze onye chi mele eze onye chi mele eze ga-abụ eze ma olu onye chi mele eze ga-abụ eze emele nnuo kemela dị nwanne m onye chi mele eze ga-abụ eze egwu mo isi onye ji n'ụwa mmanụ na onye buru ebu ebugo mgbọsị Chukwu kelụ mmadụ n'ụwa ka ọ kere ife ọ ga-abụ na Chukwu ji jide mma onye ọwanyelu ya erie onye buru ebu ebugo na isi ga-echi eze ga-echi eze onye buru ebu ebugo onye buru ebu ebugo ebi
bigi bebigi o onye bụla egwu ebugo onye bụla egwu ebugo onye bụla egwu ebugo ịgbamo ayo ọkụ na-enye ife injinia pivite dunu Chief Sir Prince Uche CEO Little Me Babies World Limited, Life is Great Motors Limited, Fair Heaven Estate Abuja. Ọga ndị ọga onye bụla egwu ebugo ọkụ na-enye ife n'ipite dunu ọkụ bata ife adị o ọbịa ebube agụ na-eche agụ nche ife agụje mile dị anamba gị anụ nwere igbo obodo bụ onye agba gị nwere mmadụ onye bụla egwu ebugo meudo ndị igbo na Nasarawa dikọlisi aze nwa babide n'igbo dogbu ego palụ mgbọrọgwụ n'ọka CEO Divine Group of Companies onye bụla egwu ebugo mmiri aka Amalaeze n'ọka ọzọ igbo ndụ na Nasarawa elumelume n'ọka ụmọgelibe agwagụ onye bụla egwu ebugo egwu meje bụ ụmụdị ọka ka nkeke n'odogwu oke nwa mụrụ n'obi Chief Okechukwu ebu ndụ obele chukwu n'ụmụdị ọka Aladigo Omodogwu CEO Gomadoki International Limited Seliki kwudi n'ụmụdị ọka anọ na chọsa mụkwa onye bụla egwu ebugo eze ọgọ n'ịdị mma ebe ka ọ dịga alịlịana dalụ ọlụ niile ma ọgọ Alhaji Odogwu ụmụdị ọka onye bụla egwu ebugo eze nwata na Duke Chief Aloy Obi ahụ si oyimoju na-eme ọgọ na-eya adị CEO Demo Concept Nigeria Limited onye bụla egwu ebugo eze nwata odogwu keji dị ebube odogwu akụgamigo odu na-eme ọgọ n'isosibe Chief Chiegezie Odobi Amalabana na South Africa ọnwa na-etili ọra niile daalụ onye bụla egwu ebugo ike dunukaja ideji ọbụgbo bụrụ udo odumọdụ bụla ọzọ dị mkpa na ya dị agụ na-eche mba dunukọbịa dalụ ọnụ niile ma ọgọ onye bụla egwu ebugo oyimochutaka ọra onye bụla egwu ebugo eze anyị ajakọfaja ka etiti onye bụla egwu ebugo Chief Darlington na-egbo onye ifite dunu dịka na-agba n'izu onye bụla egwu ebugo agbanwe dịka izu agbagharị anya onye bụla egwu ebugo ọgaranya nwere obi sale onye bụla egwu ebugo ochute ọka ọra onye bụla egwu ebugo Uchenna Nwakpala Nnadi onye bụla egwu ebugo onye amasị ite kote onye bụla egwu ebugo Oyimechi amaka mma onye bụla egwu ebugo ije amaka mma n'etia onye achịla n'ịdị mma ewelu Chukwu wee bido ekwira n'iso wee sibe onye bụla egwu ebugo Chibụzọ Gwejiọfọ onye bụla obi Chukwu Prince Melody n'ifite dunu onye bụla CEO Domelamark International onye Limited bụla egwu ebugo Clearing and Forwarding Importer and Exporter Odogwu onye bụla egwu ebugo Melody akpata ozu ọra onye bụla egwu ojide onye mmadụ ka oge ri akọna ya onye bụla egwu ebugo Chief Chinedu Anwụra onye bụla egwu ebugo ọbụla ifite dunu osi ngọ na China oke osisi ruo nwere onye bụla egwu CS Ọnwụra Ventures Nigeria Limited
onye bụrụ ebu ebugo Udogwu jiji Igbo jolu onye bụrụ ebu ebugo ọkụlụ daalụ onye bụrụ ebu ebugo Chukwu dị nwaje na nne onye bụrụ enyi na ọbụzụ MD Africa Nigeria Limited President General onye bụrụ Anambra Youth Association Nasarawa State onye bụrụ ebu ebugo ibe na-akọrọ ebe ọ na-adị onye bụrụ enyi na ọbụzụ na nwata ga-abụrịrị eze Onye nwafọ adọrọ atabịa onye bụrụ ebu ebugo Chief Obiora Ezechukwu onye bụrụ ebu ebugo Night of Semulumba onye bụrụ ebu CEO Nnọrụka Investment Nigeria onye Limited bụrụ ebu ebugo oyimo obi ego na China onye bụrụ ebu ebugo onye mma na-agba esi odogwu agwadaghị isi eje bụ ọfụ memba Rotary Fest Club of Nigeria onye bụrụ ebu ebugo nwaka ibie ibite dunu onye Chinedu Nweke CEO Royal International Integrated Company Limited Port Harcourt onye bụrụ ebu ebugo udogwu nwaka ibi ya onye bụrụ ebu ebugo ire ọkpali mụrụ gị dị nnekwu onye bụrụ ebu ebugo anụ ụlọ ka ọ ga-adịrị mma onye bụrụ ebu ebugo Chukwu dị anya na-echi anụ nwere obi na akụzụ ezi oyibo nwanne ma nwanne ozu na-asụ ụzụ arụ odogwu onye bụrụ ebu ebugo Chief Sir Francis Chukwudebere onye bụrụ ebu CEO Frantic Investment Nigeria Limited umezuru ibe n'ibite dunu onye bụrụ ebu imezuru ibe ibite wee wele onye bụrụ ebu ebugo anụ ụlọ ka ọ ga-adịrị mma onye bụrụ ebu ebugo Chief Okechukwu ilu ụlọ onye bụrụ ebu ebugo asụsụ ndị Igbo fọjọ kingdom onye bụrụ ebu ebugo Roselesi ibite dunu onye bụrụ ebu CEO Felix Marketing Company onye Limited bụrụ ebu Lagos Godilo Automotive Limited onye bụrụ Lagos ebu ebugo Prince Olive Udobi